Oh, one meri venada. Unemo. Hey, oh, one meri venada. Nante. No, nangi yegwe mewe. Anachawe. Anapuwa. Ijela mwani mbone yegwe mewe. Achaluko wanyi mwawalu megunu. Makani anyị ga-akụziri unu agwụgwa ndị Igbo. Gwa m ihe kụrụ mmiri arị elu. Agadi nwoke. Gwam gwam gwam. Gwa m ihe mere eze jiri ata ntu. Ube. Gwam gwam gwam. Agadi nwoke na nwoke. Agadi nwoke nna were nwayọọ nwanna. Agadi nwoke onye ọcha. Ụmụ okorobịa jụnta gbọmọ ọhịa. Agadi nwoke dadi China nọ nna. Oke kpọrọcha oko. Gwam oti gbasara n'ihu nne. Agụ na onye ekporocha okwu anyị nwere ọdị abaghị lala sọsọ onye kwuru ọdị abaghị ọ dị otu a baba nke ndị nke na-enwe ka ya arụ a na anyị mụchara ndị oke ya ndị na-adịghị mma. Gwa m otu ibe ji suru ọnụ. Ọzọ aka nọ mee egbugoro otu eche na onwe ya ha ma. Gwam gwam gwam. Gwam akọchukwu soro ahịa akọ nkọ. Ọ naghị akọ akọ. Nne na nna anyị ndeewonu. Biko sanụ obere nwanne chukwu ọzọ. Ndị nne na nna ndeewonu. Nwaanyị nke na-esi anyị. Ngwa zaa na ya zaa na ya. Gwam gwam gwam. Gwam. Gwam ihe dara olulu ure. Dara ebubo mana ole ule. Ihe dara elu olulu mana ole ule. Ama ha. Okwu ewu na ahụ nanụ. Ọ zatara ya. Ọwụ na onye ha zara ọmụ zara ọ. Ọmụ zara. Ime. Gwa m nne. Gwam ude asụrụ na mba anụ ya na mba. Ude asụrụ na mba anụ ya na mba. Obi ndị nna na-anụgọdụ gwam ude asụrụ na mba anụkwa ya na mba. Egbe nna ọ zatara ya. Dadi ọ zatara ya. Dadi gwa je nọ ya na ịma na ọgwụgwọ. Biko dadi biko gwakwanụ ndị obodo ụlọ na-agbapụ isozi ya nchi. Ichie nwanne ya gazie. Biko ezigbo okwu amapụ nna ụlọ. Bye bye, dadi.